anyị ezigbo mkpa bụ asụsụ anyị nke anyị chọpụtara na ọ na-achọ ịla ala. So anyị chọkwara iji ohere a na mmemme a wee gbasaa ozi zie ụmụnne anyị dọọ onwe anyị aka na ntị mkpa ọ dị na anyị ama nkwe ka asụsụ anyị fuo, maka na asụsụ na-efu ọ bụghị sọsọ asụsụ na-efu, ndị nwe asụsụ sokwa asụsụ ahụ na-efu. Ya nwa ka anyị ji chọọ ka anyị were ohere a were n'oge mmemme a wee rụtụ aka n'ihe gbasara asụsụ na ihe dịgasị iche iche, dịka imepe South East, industrializing South East, dịka ịkpọlite ụmụ nwaanyị, maka na ọ dịka ụmụ nwaanyị ọnọzi n'ụra, ịkpọlite ha ka ha ghọta na ha kwesịrị isonye aka na idozi ala Igbo. Ọnya ka anyị na-eme n'ụbọchị tata. Ịgwa gị eziokwu, nke kachasị atọ m ụtọ bụ nke a na-akpọ akụ ruo ụlọ, maka abịa n'iji ego, ndị Igbo kpatara ego n'obodo a, mana ụfọdụ n'ime anyị were ihe ha nwere debecha na mba. Ihe o so n'ihe EDF na-eme m fụrụ n'anya ka akụ ruo ụlọ. Ọzọ bụ asụsụ Igbo, ụlọ akwụkwọ asụsụ Igbo ebe a ga na-akụzi asụsụ Igbo a chọrọ imepe site na ngalaba ha nke ụmụ nwaanyị na-akpọ Igbo Women Assembly. Ọ ihe kacha enye m ọṅụ ka ụmụ anyị na-asụ n'Igbo, maka asụ a dị ka ọnwụwago. Asị na adịla anyị na mma, asị na agọji echichi ndị mmụọ anyị azara na asị Chineke gọzie ọjị a ka anyị taa ya tata ndụ, tata ihe akụ ihe enwe anyị na-akọvọ ihe niile anyị eri ebe, ma ọjị niile a na-ekpuchiche n'ọbara Jizọs Kraịst bụ onye nwe anyị. Unu tuo m ose ọjị na nri nke na unu ose ọjị na nri. Anyị bịara, nwere ihe ụmụ nwanyị anyị a na-akpọ Igbo Women Assembly. O nwere mmemme ha na-eme taa nke anyị enye ha akwamugwu. Ala Igbo Development Foundation a na-eme nnọkọ ịkọwara ndị mmadụ ihe ha na-alụ, nkwado ha iji hụ na okwu asụsụ Igbo n'onwe anwụ dị na-enwe na report ha na-enwe na some international publications, international research groups na-asị ndị Igbo kpachara anya. Ọ bụrụ na anyị ebiliteghị kwadosi ya omenala anyị ike na asụsụ anyị ike, na ọ dịka ọ ga-ala azụ in some years to come. So o so n'ihe ụmụ nwaanyị anyị na-akwado isi ahụ na asụsụ Igbo agaghị ala azụ. O nwere newspaper ha na-apọblishikwa na-akpọ Ekwekwa ama agba. So ihe nnọkọ ka anyị si bịa Lagos ịbịa nọnyere ha taa. We must return to our traditions, mee ife ọfụma. So I need the ụmụ nwanyị IWA. Our function as ụmụ nwanyị abụrụ sọsọ ịmụ nwa sie nri. We have to do more than that. I ga-abụ advisors to ụmụ nwoke. Ọbịọta ga-amara pụfa family ka mba. We must advise them, we must help them, we must assist them. Papa wee nwee ike deliver good governance, deliver progress, deliver development. So we must partner with the men for development in all its ramifications. Oyibo ka na asifa, biko nu sorry me. I suppose from I suppose from me dị na-asụ oyibo ebe a. Mana unu ghọta ife mmiri sha. Biko na anyị nwa bụ ụmụ nwaanyị, unu asị na ụmụ nwoke melenu gaba. Ihe anyị ji wee bịa kịta tata ebe a wee nọrọ wee na-eme ihe niile a na-eme ka a kụziele ụmụ anyị, kụziele iwe, gbaziele iwe na nna anyị ma merie, nna anyị ma mee ya ọ ghara nwụnụ n'anya anyị. Ka anyị mee gịnị? Sụwala ụmụ anyị Igbo, kụziwele iwe omenala, gwawawo mkpa ọ dị anyị ịlụba nna ịnata ụnọ isu Igbo. Ụfọdụ ndị nne na nna ya arafu ụmụ ha ya anọgide n'obodo ọzọ ma obodo dị iche iche, vaghara eduneta ụmụ ha ụlọ, vaghara anala ụlọ. A sị na anya bụ ya azụ na mmiri ọghọọ iwe owe na eju na-ekpuru ọkpụrụ nkiri onye ka ọ ji dị mkpa
ịkpụrụ ma ụmụ je na-ezukọbe ntọna na kụzibelibe Igbo na-asụ Igbo n'ime ụlọ fajeche nata baba avụ Igbo ka ọ dị na anwụ na omenala Igbo na-anwụzi anwụ. ịma na e nwere ụbọchị m gara na shọpụ nwanne m nwoke onye ala anyị nọ na shọpụ ya njọ ahịa. God bless you so much my brother, Chukwu gọzie gị. O ịma anyị nọ na shọpụ ya ebe ọ na-azụ ahịa na shọpụ unik anyị nọ. Ịmakwa ihe m ị na-ege ntị, njọ ọfịa dị anọkata onye obodo abata na shọpụ ya ose ọjị anọdụ oke si otu a gbafee onye Yoruba chi ọsọ ya hapụ ya, oke agbafekwa ọsọ onye Yoruba achụkwu ya ọsọ ya hapụ ya n'ọọ ihe ya ji gwọrọ ọgwụ na ọ gbafee nke ịtọ kịta na-erebe ahịa. Ịmakwa aka na-ekwu oke ahụ gbafekwa nke ịtọ mmadụ batago ahịa 38,000 aka na-eme onye ọzọ go ahịa 22,000 onye Yoruba kụnye na. Ndụmọdụ m na-enye ndị Igbo bụ na anyị enwekwa ha asụsụ ọzọ, anyị enwekwana ha obodo ọzọ, ka anyị nye n'aka fụ na asụsụ anyị efughị n'ọnwụhụ, ka anyị nyekwana n'aka je dozie ana Igbo bụ nke anyị. Idozie ana Igbo enweghị onye ga-asị gị si na ana Igbo na dịka anyị na-eme n'obodo ndị ọzọ imebasị gị na be gị. So ka ha nye aka ihe ọbụla ekwulite atụmatụ ọbụla ewepụta bụ atụmatụ dị mma ka ha nye aka kwado ya. Ndụmọdụ na-enye onye Igbo bụ onye agha na nwanne ya, onye ọbụla ahụ nwanne ya n'anya. Ịgwaghị eziokwu, ndị enweghị ebe enweghị ịhụnanya, udo anaghị adị, aga m n'ihu anaghị adị. Ihe anyị ji wee gbakọ ebe a bụ asụsụ Igbo na-akwado ịla ala. Ihe anyị na-aghọtaghị bụ asụsụ anyị bụ anyị bụ asụsụ anyị. A na-ekwu na asụsụ Igbo ga-ala enwe onye mini ya na-akpa nkata ụfụ onye gbanyere agbanye n'ala Igbo. Asị m wee na-enweghị ife ome na ọ nagodo n'asụsụ wụ just for communication, anyị nwere ike na-asụ oyibo. Nsị ya mba, asụsụ abụọ for communication. Kịta a na-asị na Igbo language na-aga into extinction. O fuzie ọ bụrụzie na ndị Igbo agago into extinction. Ya bụ ife anyị na-amarọ na Igbo language fuo anyị efugo. Ka nkọwasịa ya ọfụma, agbụrụ anyị kịta pụsịa, agbụrụ na-eso anyị ama nsụ Igbo. Ka mmadụ dịka ụmụ anyị na-amụ na Lagos a, ọtụtụ n'ime ha amara ebe fasi, ọtụtụ n'ime ha amara afọ obodo ha, ọtụtụ n'ime ha ada asụ Igbo. Unu na-anya n'ofu na Nigeria is divided along ethnic lines. Enwere ihe a na-akpọ quota system, and etu a ka esi eke oke Nigeria nwe. Iro na Ministry of Works enwere ndị Igbo na-aga ewe n'ọrụ, iro na ndị amị enwere ndị Igbo na-aga ewe n'ọrụ. Ajụjụ m na-ajụ bụ ụmụaka anyị na-amụzi ebe a, after our generation and generation na-eso anyị, ndị nke ahụ ọ bụrụ na enweghị ihe anyị mere kịta iji fụ na asụsụ anyị alahụ, ha nwere ike ha ama mma na ha bụ ndị Igbo, ha ama mma ebe ha si. Ka nkọwa ọfụma, ụmụ m etoo na ha erugo ogo ịlụ nwaanyị, ọtụtụ na-anụ ha ada asụ. 90% ụmụaka anyị na-amụ na Lagos a ada asụ Igbo, 50% ada anụ ha ada asụ, about 40% na-anụ ha ada asụ. Ha mụzie nwa ụmụ ha amanụdo anụ ka ha ji asụ asụ. And ihe ga na-emezi bụ na ọtụtụ n'ime ha ga-ebido otu etuwe egwu n'ihi na enwe ha ebe ha si kwụsịtị dị na-agụ ụmụ ha ahụ Igbo na-agụzi ahụ oyibo. Ha bịata egwubu ụmụ ha ahụ oyibo, you can't even trace them. Ị nweghị ike ịkọwa nwụsị ndị a bụ ebe a ka ha si, ndị a abụghị ebe a ka ha si. Well, ndụmọdụ a ga-enye ndị Igbo n'ụbọchị taa, nke mbụ, onye ọbụla kpachara anya. Nke abụọ, onye ọbụla nọgide ebe nwanne ya nọ, ka anyị jiri otu obi n'otu olu jide onwe anyị, merie ọnwụnwa ọjọọ gbara anyị gburugburu, chi n'aka ndị mba, chikwa n'aka ime ụlọ. So anyị jisi ike hụ na security anyị dị strong.
Igbo nwe m nụ, Igbo nwe mmadụ. Afa m bụ Chief Mrs. Nneka Chimezie. Biko ana m ayọ unu ka unu na-ekili isi mbido n'ọha bụ ndị na-eme n'asụsụ nke anyị ka isi mbido danwụ na ndewonu. Biko ndị Igbo egwu na eziokwu mụnwa bụ ikuku ndụ Bond FM MC Oxygen na-ayọ unu onye ọbụla na-ekiri isi mbido telivishọn ebe a nọ maka ebe a ga na-enye gị nkọwa Igbo nye gị agụgụ Igbo nye gị ihe niile n'Igbo isi mbido jidenu ka unu ji daalụ o ndị be anyị ndị Igbo ụmụnne anyị ndị na-akwado mbido telivishọn ebe a ka nọ na-ekwu okwu onye ọbụla na-ege ha ntị kwado ha ndewonu ya ekwobe ebe a n'ụbọchị nke taa iji kwado ụmụnne anyị na Lagos steeti bụ ndị Igbo bi na Lagos steeti na ihe ha na-eme maka ọdịmma ndị Igbo n'ihi na anyị na-afụ dat na asụsụ Igbo chọrọ ịla ala mana anyị nwawo bụ nwaanyị jikọta ọnụ si mba ka anyị ji bụrụ ndị nne na anyị ga-enye aka isi n'ezinụlọ anyị n'otu n'otu imekwa ka ụmụnne anyị mata na ụmụ anyị mata ka esi asụ asụsụ Igbo n'ihi na mkpịsị mmadụ ji n'aka ka o ji akọ ọkọ so anyị chọrọ ka ala Igbo dịkwa ka ọ dị na mbụ ndewo. Esi m obodo oyibo a na-akpọ United Kingdom wee bịa batafụ ife ndị obodo m bụ ndị Igbo na-eme ụmụ nwaanyị ndị Igbo wee sị na mma mbịa ka nsụwa daalụ etu asụ wee na-eme ka ọdịnala anyị ghara ịnwụnị ka etu asụ wee na-eme ka ụmụ anyị wee mara na o nwere ebe anyị si wee bịa ife a ha na-eme tata sọrọ m ezigbo ụsọ ya mere o ji bụrụ na m nọ n'ebe a wee na-asị ka mmekwa ka amali na wa nwere ụmụaka dị ka anyị obi na-asụ ụsọ ma wa na-eme ka ụmụ anyị wee mara na o nwere ebe anyị si wee bịa ọ ya mere m ji nọ n'ebe a tata sịwa daalụ. isi mbido telivishọn ebe a nọ na-ekiri na isi mbido ebe a ka ihe niile na-eme ihe ọbụla ị chọọ ịma kiribe na isi mbido telivishọn dịka unu na-ekiri ya Chineke ga-agba unu ume wee gọzie unu gọzie ezinụlọ unu gọzie ebe niile unu tele aka ndị isi mbido Chineke gọzie unu Igbo bụ Igbo Naijiria niile kiribe na isi mbido telivishọn ọ ga-adịla anyị na mma. Igbo kwenu Igbo kwenu Igbo ekwezuo unu afa m bụ Ugochukwu ife ehicha na-eto mbụ eze aka n'obi eze dị n'obi one of ụmụnankwọ na ọgbaru local gọọmenti biko ka anyị ekwekwana ka nke anyị fue ya bụ ayọ nna ya na ya sị a daalụnụ. Igbo wu Igbo isi mbido telivishọn wee ebe a nọ